bekene n'ebe ya na nwa ọzọ ugwu nwata amụrụ ka nwata gwa na okwu eziokwu nwata dịba ọzọ ugwu ana m ekene ya ekene dịkene nkene na-enwe ọnwa ya ọ bụ ịgba n'ebe anyị na-apụta ya apụta na ọ bụghị akụdịrị ebe nkata ma ha apụta n'ego nwata dịba ọzọ ugwu ọzọ Moisa omezoro ụbọchị ọrọkwa ya eyi na-eje nwa m thank you sir na o nwere ihe ị na-eme na-amasị ndị mmadụ anyị bịara ịjụ ụfọdụ a na-ekowe ma mbe nkweri ọzọ a na-ekekwe ihe isi nọ ịgarata ịgara ma sonye ma anyị chọrọ ịbịa ma ịgwa anyị mgbe ibidoro ya bụ ihe nọ mgbe ịdị nta ka ị totewo ọ mara ya ama ka ị mara ama nwa m achọ na ndị gbochie nọ akwa na-egbu ekwe na-egbu ekwe akwa na-egbu ogene na-egbu ogene amaghị m ọnwa ama nye ihe mara m ama ọ kọrọ mata m mgbe na enwee ike ịkọwa maka na mgbe nne m dị ndụ nne m bụ ihe na egburu ndụ m eka ma isi egwu ọ kọtara m bụ amadịkwa nshọ ogenye na-ekwu ya bụ ihe tupu bịa ọ mara m ama ọ bụ amadịkwu kọrọ mmetụ m naanị ya na ọhịa nne m na-emefu na ikwu nne gị bụ ikwu nne m daalụsọ oge ị ga-amara anyị gakwa ịgara mara isi na ego ịgara ma bụ ya na eko ị ga-amara anyị ịgara ma eyi nwanne m ịmakwa na ịgara ma na-abụghị ọbụna onye a na-eme ọkwa dịka na onwere dịka ihe mmemme a na-emewekwe na ọ na-edi edi n'isi mgbe anọkọtakwa odi edi ọ bụghị nọkọtakwa itetekwa n'ụra gbawara onwe ya gara ma o nwere nganga a na-emewekwe ya na ihe yie ha na-ejiri eme o nwere ihe na-akpakọta ya n'ihi na ṅụọ mmanya mmanya bụ ịka mma mmanya bụ ịka mma mmanya bụ ịkwa mma ma na-akụ na eji gotere gị mmanya ịṅụkwa anyị were bido a ga-eji gotere mana ohunichi bụ ohunichi bụ ohunichi ọgọ dị nwa ọzọ ugwu na nwa ọzọ ugwu ọgọ dị ekene n'ebe ya na nwa ọzọ ugwu nwata amụrụ ka nwata gwa na okwu eziokwu nwata dịba ọzọ ugwu ana m ekene ya ekene dịkene nkene na-enwe ọnwa ya ọ bụ ịgba n'ebe anyị na-apụta ya apụta na ọ bụghị akụdịrị ebe nkata ma ha apụta n'ego nwata dịba ọzọ ugwu nwanne ire ọ na-eru ugo nwa ọzọ ugwu ekene ga-ekene na-ekene izi asatọ na ọdịdị iteghị na ịmakwa asatọ ogbugbu ikpere bụ ụmụ anya ọ nwere ka a na-akpụtakwa akịrị akpụta nwanne ya n'ebe anyị barịgoba enwere onye okuku ụmụ onye n'ego m bụ ọzọ nwanne nwaanyị ụjọ nwaeze oyibo nwa ọjịji ekwu ogene ka ọ bụ osisi adịghị m ọsọ ịmakwa mọgọtara nwa oshiwaanyị nkịta dịba ọdị anya nwaọnya nwaọzọ ogbike nwaọzọ anya bụrụ ụmụ igwe isi na-enye abụghị n'ise ekene na iwe na mbekene ode wuru na-eze enyi na amụrụ m na ike m amụrụ m na ike m nwata na nnukwu eziokwu na-adabere mana na mmanụ nweze ego nne mmanụ nweze adata bụ ka nwaanyị ya na-adabere ebe ego n'onye a na-ebe dị ọgbụna nwanyị nne mmanụ nweze ya na ọgba ọgwụ osibe adata bụ ka nwaanyị ya
agụmeyi ndị bara ọha na-aghọrọ anyị na-adị n'ọnwa yashirigana ndadadada akụwe ngwuagha nwachi na-elu ụwa na ngwuagha ọkpọ ọgbụgbọ na-akpọkedigị n'ọnwa yashi akaghị ndị odogwu nọ na-agbụgboro n'ọnwa yashi dakụwe nwaazị nwa ọzọ ugwu ajụ m onye ekukwechi oku ọnwa na-enye ugwu nweze na anụ nweze mụ na-enye na-ekenye ugwu nweze nwa ọzọ ugwu aga ọnụ ọha ana m eku ndị ike mụ na adadị ebe ọbanye agbadata eje m igwe ọgọ nkanụ na-esha kemgbe na igwe ọgọ nkanụ ndị wetara ọha na-adadị ebe lebe ndamanya atọ n'igwe oge mmadụ atọ ọnọbụ ọzọ ekwu na-eke edowe ọnọbụ ọzọ ekwu n'igwe oge nkanụ ndị wetara ọha ndị a na-ajụ ese na-eji na-eke ọzọ ọnọbụ ọzọ ekwu ọchụ ọnọkwa n'ụwa ya ka bụ ike achị ha ebe ọnọbọchị ọnọkwa n'ụwa ya ka bụ ike achị onye nọkwa n'ụwa wee achị maka ọnụmanụ achịkwa na ọ bụrụ ọnụ mmadụ abịa mgbe ọzọ jejuere onwe m mmadụ edowe ọnọbụ ọzọ ekwu debe adị na-abara agụ m debe nwa ọkụkọ ite anaghị adị ochichi mụ na-acha acha mana ọkụkọ ndị igbo na-amụ agụ nde ọzọ nwa igbo na-amụ agụ igbo na-amụ agụ owuru ọzọ nde gụbadụ ya na ya bara ha na ego iwu obodo anụ obodo nwata debe nwa ọsụ kọtarị n'ụwa ekenye onye ọmụọ n'igbo go nkanụ nwa obodo anụ obodo n'ofe ofuta gwara ụmụaka ekwuru ọha ọ gaghị mgbe n'obodo na-adịworo ekwuru ọha nwa obodo anụ obodo anụ obodo n'ofe ofuta gwara ego n'ebe ịta na ara yiwakwara igwe ara yiwakwa igwe ndị mụ na anụkwara agaghị eze n'ọnwa ya ọ bụ ndabata ịmana eze ọnụbụ ọzọ ekwu ya gachi mme nwada nwada nwanyị legachi mme ọda nwada bụ na ọgagabụ n'igwe ọ nụdagba ọkpata n'ụdị na-agaghị obodo na-aga mbọ ebe nwaanyị nwa obodo nwaanyị nwanyị ya gachi mme nwada nwada onye igwe ogogo ọrụ ụmụagụ narị mmadụ na nke mmadụ adabụghị isi ekwu na-arụ ọgwụ obodo ọza ọkụ ife efe ifechakwa ife ọzọ mbe ịmara nwa ahụ ude nwaanyị nwanna dị ude nwa agbara nwa obodo abụọ obodo nnọbụ obodo agwa ya anya obodo ahụ ude nwaanyị nwanna dị ude nwa agbara ekwuru ọha o jikwe n'ike be nwa ọkwọm ugwu nkịtị na-egbu ekwu ịmakwanụ nwa obodo mere niile ịtọ ọ nụrụ eke nkata eme nwa ga-amasị ụmụ ogwe nwaanyị na-efe ọnọkpọ n'eke mgbe o kwuchiri ike n'ọnwa ya na-atọbịa ndụ ugwu ọnọbụ anụ tọbigwe ndụ ndị iro were eji acha ọgbagbọdọnwogene dagadụ were ọgbagbọdọnwogene n'ihu na-enye na ọbụ ọzọ igwurube njikọ ọsha ọ bụ ọzọ mbe ihe a na-achụ egwu ugwu ọnụmanụ ya na ọgbagbọdọnwogene amụrụ ya na ebe enyi ka agbadachakwara nze agbadakwa nze yiwere ọgbagbọdọnwoge na amụrụ na-ehu nwata amụrụ na ọdụ ụgbọ na-ege na mbara ọgwụ na ọdụ ube na-eke ka okoro dere karị mgbe mma mmadụ were ukwuru ihe dịbatara n'ọnwa ya abanaje ugwu na-abịa ego na-ebu n'ebe adapụ ugwu rie eju riwe efono emekwa na ugwu gbuwara anya ugwu ebekwa anyị anụdọwa anyị anụbụwa anyị ugwu dọda anyị na-abata onye na-achụ egwu ugwu anụ achị mụ ọbụ egwu na-achọ uche ọ bụ iwere na-asọ gị ọka ndị mụ na-abachawere igede na ahịa ogbugbu onye n'ọnwa ya agbanwe ọdọnwa oge na ebe eze
ete ya na-agbalị na-enye eze nwe ojiji egbe ogene na-eke ka ọ bụ osisi awọrụ n'ọzọ ọzọ na-eze ịmanaọzọ ibe na-ebe ibe ọzọ nwa ojiri nyanya anyị bụ nwa ataka ọzọ ibe ọzọ onye ahụ na-eme ihe ya nụ na-enye ọzọ ibe nwata mmadụ na-azọ ọgbọ na-egere mba ọgwa aka n'ọdụ ube ọzọ ibe nwekwara ekene dịkenere nke na ọnwụ dị n'ọnwa ya mana onye bụ arụ ekene ya data ka wọcha ịmara ụzọ nwaazị nwaanyị na nwaanyị ụjọ nweze iwe anụchikwa nke ọgọchị tụfia mfụrụtakalị ime agbachiri ishiri nri ọha ka ị gaa ibute ije aga ebe mụ na ọzọ nwaazị nwanne nwaanyị ụjọ nweze eme na-atọ ọkwụrụ ete ya mara ehi agbakwara gị ahụ nwere isi obodo na aga n'ime ya ebe utobo niile abụ ọchaka na-amaga utobo niile eyiwecha eke n'elu na-adabetukwa ụzọ iri dịrị ụzọ asatọ na-agbaga ahụ nwere adaba mgbe okwu chiere ike agbanwe nwoke na akpụda nze anyị kụwa gbapụrụ ụmụ bụ esi onye bụ ọka akpụda nze agbanwe nwoke na amụrụ n'okwe na agaja ka akpụtachakwara nze n'ego ọzọnụ were ụgbara akpụ iru ewere ejikwa ụgwọ ọnya ọnụnụ ọzọ nna m na-ekene ekene dịkenere ngene na-asị m na ego mmadụ gọba enwere onye oku egwu onye debe ọzọ nwa na-enwe ọzọ ekene debe nwaanyị ngene eke ọba debe nwaanyị agbara obodo eze ajụrụchijetụrụ n'ọnwa onye bụ azụ ike na-ekene ya ata agawa daalụ sọ daalụ